bụrụ igbo igbo ịsaala chie maọbụ unu abọọla chie ụlọ akwụkwọ unu abọọla chie biko enwere mbọ mgbabụ ka m were public address mụ bịa mana o nwere ka o si dịrị ya arụ adịchara ya so njụọ ese nke nwere akwụkwọ unu asị na arụ adịchara ọkụ ya na ichefere ya ya sị biko ka onwe nke ọ ga-provide ọ sị na arụ adịchara ọkụ nke ya nwa ji so ụzọ mmadụ ịtọ arụ adịchara mara m etu a ga-esi gwọwa ha ọrịa ihe ọ pụtazi bụ na m ga-ekwu otu olu m ha enwere m oke olu mana ọ bụ na ị ga-anụ ihe m ga-ekwu ọfụma mana ị ga-ahụchasị ntị gị ike maka mmekwu beyond my voice before crack ife m bịara ka m bido n'ikwu afa m dịka nsukwa na-ekele gị mesista ihe nkụzi ndị nkụzi ndị na-ebe a afa m bụ Maazị Obi Nwoye afa m bụ Maazị Obi Nwoye abụ m a biologist by training mana achọpụtaziri m ọnataluchi m n'Igbo mgbe bụrụzie onye odee abụ an Igbo poet bụrụkwazịa onye na-eji bụkwazịa ọbịa na-ezisapụ ozi ọma ntụgharị ya n'oyibo m ga-asị na m bụ an Igbo poet and an Igbo language embraced motivational evangelizer. Nkụzi m na-akụzi gbara nganga na-atọ ọ bụrụ nkụzi a na-akwụ ọtọ pịarara ihe ị ga-eluzu dị too much mana dịka otu ọnọdụ skuul si wee dị mma bụ Catholic by faith anyway ama nke anyị si organize ihe anyị m ga-eji nkeji one ma one kwuo ihe one ma one nkwa m na-ekwe gị na onye ọbụla nụrụ olu m taata tupu m na-esi n'ebe a na-arịtu ọ bụ na ibu okpu ị ga-aghọrọ agụ ọ bụ na ibu okpu ị ga-aghọrọ agụ isiokwu nkụzi m na-enye otu o si wee dị m n'obi etu mmụọ Chineke si bugere nye bụ maka ọnataluchi mana a na-abụ tupu banye okwu ahụ ana m arịọ ike nke mmụọ nsọ ka ọ banye n'ọnụ m mgbe okwu a ga na-apụ ka ọ bụrụ ọkụ mgbe ị na-ege ntị ka ọ bụrụ ọkụ na-abanye o ruo n'obi gị ọ salụzie nnukwu ọkụ nke na ọma anyịnatazi anya na ndụ gị ọ bụrụ na ị nyere ozi olu m ọzọ na ndụrụ ga ndụ ya ọma anyịnatazi anyụ mgbe okwu a ga-amụnye n'obi gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Isiokwu m ji bịa bụ ọnataluchi akpọrọ ya gịnị dịka nsi okwu nkụzi ma anaghị abụ nkụzi ofu onye kwuru na-ekwu ụmụ akwụkwọ ọ na-adịghị participatory that is mkpo nju ajụjụ mana because of time anya na-eme so ị ga-ebe ịgọchasị ntị ike gị amụ ntị ọnataluchi bụ ihe Chineke tinyere mmadụ n'ime na ọbịbịa ụwa onye ahụ ihe Chineke tinyere gị n'ime ka a na-anwụ gị eji wee nwụọ gị anga bụ ọnataluchi mana ọnataluchi a bụ a generic name. Let me go biological kịta ka ị mara mbe biologist a generic name ọ nnukwu umbrella m ga-agbali ọsịsọ n'Igbo ka ị wee ghọta ya nnukwu umbrella bụ nchọ ka mgbali bie m ga-eyuzibe English terms ka o wee nwee ike nyere aka ịghọta ya ọfụma maka Igbo enwechara afa ha bara ọtụtụ ihe ndị m chọrọ ikwu mana ofu n'ime ha nwere afa n'ime okpuru ọnataluchi ka e nwere ihe a na-akpọ gift Igbo kpọrọ ya onyinye mana ọ na-abụ a na-eyuzu gift a ndị Igbo na-ekwu ya ụfọdụ ndị mmadụ na-achịkwu maka ya ha na-eme isi ya na talent mana ha bụrụ ofu so achọrọ ka ịghọta ya ọfụma ịghọtasị ya ọfụma enwe ngwa gị ihe eji ewe
bịa SS1 ị na-anụ ihe m na-ekwu gift bụ onyinye n'Igbo mana ọ bụ onyinye Chineke tinyere mmadụ n'ime na ọbịbịa ụwa na ya onidighi ọzụzụ onweghị ọzụzụ a ga-aba azụzịa gị o wee chawapụta amụpụ ha gị ọsa gị ọkụ amụpụrụ agụ ozugbo ọma gịnị gift ahụ ka nye gị egzampụl ofu nnukwu egzampụl dị ka ya ka nje na Baịbụl na anyị chabụ Kristians ụmụ nwoke a na-akpọ Josef nwa Jekọb na Baịbụl onye ọka nlọ unu ama maka ya Josef onye ọka nlọ ozuzu onye mụpụrụ ya gwam orube gịnị na-alọ nọ na-eme gịnị na-aka nlọ ojero mountain bụ ọrụ 21 days dry fasting ojero go Genesis to Revelation na Bible before ome gịnị gbasara ọkụ nna mụpụrụ ya ome gịnị ọ sara ọkụ. Thank you very much. Ọ na-abịa direct gift na-esi na chi direct one way entry ọbata ozugbo. Another example ya bụ ụmụ ha na-akpọ prodigy na anụnugo prodigy dịka anyị si nwoke ọ kwesịrị participate ma because of time m ga na-emove fast na prodigy prodigy ọ dị iche from prodigal ụfọdụ nwere confusion prodigal bụ nwa mmefu eze na akwụkwọ nsọ. Prodigy bụ mmadụ nwere extraordinary quality ka amụpụrụ ya ozugbo mana ọ na-aka agbụ ihe elu ma ọ manifest ya n'ụmụaka eji akpọ eji asị na enwe child prodigy. Iji maa atụ enwere mgbe m mere music na secondary school enwere nwoke a kụziri ala kalisi n'ebe a m mara classical music like egwu a na-ekwe ịmana most Pentecostals a na-ekwu ugbu a kịta classical music. Mozart so na the founding fathers na kana kpọ Handel yes mana Mozart so na the founding fathers of classical music onye Italy ka ọ bụ ọ na-akpọ piano mgbe ọ dị 3 years perfect ndị be music ebe a ga-amụ ya yes do re mi fa so lati do ti la so fa 3 years nwa 3 years origo nọsịrị 2 ọ nọsịrị 1 onye kụziziere ya yes chikọtara ya ụwa bunyere ya n'aka oge ọ dị 5 years ọ na-akpọzi organ ọ na-akọmpozizi egwu ọ na-edezi sofa notation titi sọsọ mimimi soso o decha ya ọkụ standard egwu ọ bụ ọkụziere ndị mmadụ 5 years biko omelu BAC music ebe ka ọ nọ wee gụ ọ natara chi direct ka bụ gift ya na-akpọ Esther Okade. Esther Okade bụ onye Bini. Esther Okade dị 10 years banye Open University na London na UK ịgụ mathematics single honors 10 years. The 12 years graduate the mathematics what let me move fast now. Then I still onyinye gift because I'm not going to I buy na talent because we demand release gift na talent kana ba buru ofu ka kwese maka talent bụ na talent nke ọzụzụ na-enyere aka ka o wee mee gịnị sara ọkụ ọchaba nke a bụ talent dị more common than gift. N'ime anyị niile n'ebe a ọtụtụ n'ime anyị nwere multiple talent dị iche iche. Ife ndị eluigwe ji wee banye m nkụzi a wee bịa na-akụziri m ụmụazị nọtụ ụmụaka bụ ndị ntorobịa bụ na at secondary school ka a na-afọ ọmụ mmadụ finally irube ndị ọcha na-akpọ secondary school ha na-akpọ secondary school bịa bụ high school beautiful and that onye ọbụla go high school enwego potential ịbụ anything in the world. Onye go secondary school bịa ndị ọcha can be the president of America. That's the kind of high school. Mana abịarịsị na Nigeria tata mmadụ ga-akọcha gụọ kemgbe n'oge wee bunyebe gị uche ka ị wee mmanụ na maka ihe a na-ekwu ọ bụla ọbịa ndọcha ka njede ikwe nwere ihe nkwugo bikọs ha macha ihe a niile mana be anyị na-emegharị ya anya seruzi a na-ekwu sọsọ ọgụrụ gịnị ịgụcha BAC asị gị igo MSc ịgụcha MSc asị igo PhD ịgụcha PhD ị na-agụgheri na-agagheri
mana ihe na-achịkwa gị bụ na ọ natara uchi Chineke nyere mmadụ onwe ha levels ọ ga-abụ ruo ka o wee bụrụzie ka o wee iwee bụrụzie Chukwu na ị ga-abụ. Ọ bụ na mmefu blown talk aga m ebu projektọ wee bịa wee shoot olu film ebe short video clip mmadụ send na WhatsApp from China. Ụmụazị secondary school dịka unu 16, 17, 18 ruru plane na South Africa. Ihe a na-eme ọfụ a na ọ dị na fonu m abụọ. I can't start showing it to you. Oge a na-alị onye nkụzi ha si na-achọ model bụ ihe ọ na-abụ mmadụ kpakọsịa enedozie ya anya wee rụọ the original thing a chọrọ ịlụ. Mana unfortunately for the teacher ụmụaka ha gosiri na ọnatarichi bụ gịnị bụ ọnatarichi. Ha rụcha plane a fee efe si from one state fete na another state. President ndị South Africa nwa amakia ifo ụmụazị a anọgo na secondary school ụwa mara ha president mara ha. So akụ na-akọ bụ na ọ bụ na ọnatarichi gị ndị mmadụ na-confuse ọnatarichi with destiny. Ọnatarichi na-eme ka destiny mmadụ mee gịnị come all through. Dịka for instance kịta ọ bụrụ ịbụ somebody gbasiri ezigbote ike dị very very energetic ị nwere ike ịbanye into a sport maybe ịgba ọsọ ife ịma ihe na-aga you can become the fastest girl in Anambra State. You represent Anambra, the fastest girl in Nigeria. Ife ịma na-aga ịsara ọkụ ejezie ihe dịka Olympic ma African Games. Ime ihe ga-adị n'ebe a Buhari amara gị by force. Ọ wụrụ jọmpụ mmadụ ahụ wurubeghị na Nigeria. Ọ wụrụ jọmpụ mmadụ ahụ wurubeghị jee n'Olympic wụọ ya. Ruo kịta nwụrụ unu na-abụ n'ebe a. Ihe a na-eme about 22 years ago 1996 Olympic. Onwebeghị onye ọzọ breki rekọd ahụ. John Nyechoma Ajunwa na-alụ. Polisi. Gwa ihe gbasara polisi na-ewu jọmp. Onye breki ihe na-achịkwa gị bụ na nne mgbunyecha gị uche takasịwa gị ọ bụrụ na ibu okpu bụ anụ na-agbochi iri anụ okpomọkpudie o nwere ike after 1 week ọ bụ na anụ ahụ asụpọketi gị oyizie mana agụ action ya bụ now. So at the end of the day kedu ihe m na-ekwu all this ọnatarichi ga-achọpụta ga-eme ka your destiny mee gịnị ka aka lugo gị mee gịnị sara ọkụ nwere aka m ga-eji were and up a very short story. O nwere aka m ga-akọrọ unu o nwere n'ofu obodo gekwa ntị gee ntị ihe a na-agwa unu bụ ihe ekwesịrị ọ maka na Naijiria ya gara ayaga o nwere onye ndị nkụzi ike gwụ ndị gọọmenti ike gwụ ụmụ akwụkwọ ike gwụ a ga-ekwuzi okwu bụ a ga-erikwa nri ụbọchị ka m gwa gị ihe bịara ụwa bụ maka ịchụ maka nri ụbọchị ị bịara ụwa bụ ịchọpụta onye bụ mee gịnị sara ọkụ ozugbo gịnwa otu ihe kpere mpe na-asị ka bụ ụmụaka awadụdebe unu kedu afa gị Ifeomonye afọma mmadụ egbu na m eji maka afọma mmadụ egbu na m mmanụ papa na mama afọma mmadụ egbu na m by fire by force. Ọba m ha mmadụ ha na kọt si na ifeoma mmadụ egbu na m mere cultism ma ọ bụ na ọ dọrọ child trafficking mmadụ tụrụ nwa azụ ụka okuru gbawara ọsọ mba n'ọzọ ife mmadụ egbu na m nọkọta rụọ plane ofe elu ajụ ebee ka esi akụziri ya na secondary school ife ndị nọ na university ibu prọfesọ na university a arụbeghị ọnụ na secondary school megịnị because of n'ọfụrụ gịnị ọ natalichie wee chụtolosie ya ike. So n'akụkọ a ga okọta ihe a m na-ekwu na onwebu n'ofu obodo gee ntị ndị nọ n'azụ na ihe m na-ekwu apụta n'ofu obodo ofu dinta na-achụ nta schools are supposed to provide this anọ dinta ba n'ọfịa n'ukwute ọfịa ụdọ ọfịa ada afụzi akịta maka alụchisibu n'ebe niile ebe a ka ọ nọzi wee
na-abata na-ekwe nwa agụ aka amụpụrụ amụpụ ana na mama ya amụpụrụ ya jee chụta ndị ha na-abụ ga-eri ọ mebi na onata dinta ọzọ gbagburu mama ya nwere onye ọzọ fụrụ ebe ahụ sọsọ nwa agụ ajọsọ mụpụ ozugbo dinta wee nwụrụ nwa agụ wee naruo n'ụlọ bụ na nwanne ya nwoke bụ onye nche atụrụ bụ gị n'oyibo shepherd wee nwụrụ nwa agụ ahụ onye nche atụrụ ka azụ ya ka o bulie ka a magoro ihe ọ bụ o wee narị atụrụ o nwere igwe atụrụ karịkwara nọmba onu ahụ ha kịta ọ na-achị apụ na n'ịkpa ebe ha na-eje eme gịnị ata afịfịa o wee nwụrụ ha na-apụ nwa agụ ahụ wee soro ụmụ atụrụ ahụ na-eme gịnị na-eto na-ata afịfịa biko agụ ọ na-ata afịfịa mana chekwara ga-akwụkwọ na agụ ata afịfịa ma mị ọ n'ebe ahụ ka o wee gosi ụmụ nwanne ya n'ebe ahụ ndị ọ fụrụ asụ ụmụnne ọkwa ụmụ gịnị so ka ha si emerụsịkọta anya gịnị o wee na-eto o nwere ebe o tolitetugo ọ bụka ha adọlt mana o tolitetugo just like Ifeoma Akịta ịma mgbe ya na adọlt mana ịfụ na o tolitetugo maybe very soon ọbụla na adọlt ọ ga-anọ ha mebi ha early teen na so agụ ha dịgo etu ahụ one day na o jiri mara ka njikọ so one day na onye nche atụrụ nwere ihe bupụrụ ịma na ka onye nche atụrụ nwere onwe ihe dị important sị ka eje mee ọsịsọ pụtakwa mana all this time ọ na-achịta atụrụ ya na particular place o nwere ofu nnukwu oke agụ owuru na-agafekwa karịa ebe a ọ gafere ụlọ etiti ya ọ na-afụ nwa agụ dịkwa ka ya ọ na-agba ya ngharị kedu ihe nwa agụ na-eme n'etiti ụmụ atụrụ o wee mbọsị ahụ onye nche atụrụ wee sị ka a jegoro mee ofu ihe pụta ozo opportunity ahụ o ji wee shifto nwa agụ ahụ pụta agụ owuru apụta kpọba agụ ahụ kpọtụmagoro kekwa ka o si mara agụ si akpọ ibie mara nọ biko ka agụ si eme mkpọtụ ozu nwa atụrụ ya ụdị ndị nwa agụ ahụ nọrọ ya ha na-eme gịnị ha na-agba okwu ha na-agba ọ na-akpụ ya pụtaba ya you don't belong there pụtaba ọ nụrọ another day mekwa ọ bịakwa n'ụda ahụ kwa gbọkwa nwa agụ ahụ sokwa ụmụ atụrụ gba ọsọ luckily one day again ịma na ụmụ atụrụ na-abụ ha kpata nyi achịchịkwazi ha na kitere mmiri ada mmiri stream ma mmiri river depending na nke dị nso ebe ahụ ha ṅụọ mmiri so mmiri aka nwa agụ ahụ si ka aje ṅụchalụ luckily ịma ha ncha mgbe ụfọdụ ha na-ejekọcha ọnụ ụfọdụ nwere ike jee ụfọdụ apụta so mgbe ahụ e kagasị na onye nche atụrụ anọrọ nso nwe ji agasị ka ya venchọ jee ṅụọ ọsọ ya ebe ọ na-aṅụzi mmiri ahụ agụ ahụ wee ji nwayọ agụ wuru nke nnukwu a wee bịaruo ya nso n'ochipụta ebe ọ ga-esi gba ọsọ ịma na like ị na-aṅụ mmiri ikpele mmiri etu a n'ezie ya na-azụ gị fụzi onye na-agba alụ ka ebe ya amakpụ na mmiri na so o wee gbazi asịa biko ka egbule m egwu ma gbasa onye nsọ ka egbule m egwu ọ sị na abịaba igbu gị egwu gịnị ka ị na-eme n'etiti ụmụ atụrụ so o kwuo okwu nwa atụrụ ahụ mee nwa agụ ahụ mee agụ ahụ bebe akwa na agụ na-ebe atụrụ na-ebe nye ka agụ na-ebezi ọ disappointed o wee sie na ya na gị na ndị anụnwa abụrụ ofu ya mụrụ ụdị circumstance iji wee bịa n'etiti ụmụ atụrụ wee nọdụ na bido teta gaba ya chọ ka ya bunye gị uche gwa gị onye ibu ọ sị na onwe na gị na na-aba abụrụ ofu o wee kpọrọ ebe n'ikpele mmiri ịmara Chineke kelee iri n'ozu oke na nature ebe n'ikpele mmiri ọ bụrụ na e nwere disturbance kedu ihe mmiri a na-asa ahụ mmiri na-eje akwa ọfụma o wee soro ebe n'ikpele mmiri ha na-abụ wee kwụdebe etu a mụ na gị si wee kwụtụ nsịkwụ wee n'anya nwa agụ ahụ wee n'anya wee fụ na the same thing the only thing na ịnwa dị smaller than onye o wee si ifu gị na gị na ya na-abụ na ya mara ihe na-achọ ebe ahụ mana achọrọ ka idozie taa gaba na ị ga-enwugharịzi wee bụrụ gịnị wee bụrụ ihe bụ ihe iji bịa ụwa ka gị esi bịa ụwa ka agụ na ọ na-etiti ụmụ atụrụ na-ebe ka atụrụ na-akpa ka atụrụ kedu na ihe agụ na-eri anụ nke nwụrụ anwụ nke dị ndụ anụ bụ agụ bụ excellency animal the excellency animal yes ọ ga na-agbụ ọbara o welie o wee sie ngwa kịta mee mkpọtụ ka agụ ọsịa
Ọsịa na-asị mee mkpọtụ ka agụ ọsịa ya nọ dị ka na onye ebughị ibu ọsịa mechie ọnụ ya sị ịma mkpọtụ ahịa na-emesi isi ha na niile ezi ahịa ji achụ gị ị na-agba mee mkpọtụ ka agụ ọgbazara ya ka mba maka mgbe ụfọdụ ndị mmadụ ada apụta ife so na gịnị kwanye okwu n'ike agụ a wee mee gịnị nwoke agụ a wee sịa na kịta na-ebu gị agụ ya gwazia gị ihe nwa ahụ anyị nwa ọfịa anyị nwa mee gịnị nwa ọfịa ụmụ anụmanụ niile ọfịa na-emela gịnị na-agbara anyị odigbo kedu ka nwa agụ dị ka anyị ga-esi wee je na-atụ nsị na-atụ ahịhịa na-atụ ihe nwụgasịrị anwụ na-ata ihe nwụgasịrị anwụ ma ị kwesịrị na-eme gịnị ị kwesịrị sefụ nke onye isi atụrụ ahụ na-akwụ n'ihu ịnwebụrụ ya taa ya naanụ ka anyị na-eri enyiwe na nsogbu adịghọ na mụ na gị ya izigiza eme gịnị wee banye ọfịa ka anyị weta chibe eze ebe Chineke mee gịnị gotere anyị na-akara aka anyị mee gịnị ịbụ king eze nọọ ihe anyị bụ ọ bụrụ atụ ya dịbụ onye na-egesi m ntị taata achọ ka m jụọ gị ị chọrọ ịbụ agụ ọchọgoro gị aka ma o nwere ihe akụziri gị etu isi ya eje njem a ị mana ogologo aka onye nke ọma gịnị ngwa bidozie tata gaba the primary thing the first and foremost thing bụ na ihe Chineke tie gị n'ime ọtụtụ n'ime anyị kịta na ebe a ha maọbụ ihe Chineke tie ya n'ime o nwee majority minority gị nọ na enwe some of ebe aka nwere ike nwere very powerful voice ogu onye ọbụla atọ ọma n'anya voice ya dị powerful amụgoro onye a ihe ọ ga-eji egwu me na ndụ ya na-atụ eke o nwee ndị dị etu a na-enweta apụta na field agbagba ọsọ gbakarịcha onye ọbụla o nwere ndị nke ha dị n'ime anyị ebutu akpati wee kwasaba wee mee gịnị chọpụta ya imirikiti dị etu ahụ n'ebe a so number one formula agụ ihe ịchọ ihe Chineke tie gị n'ime na gịnị gụba gị ịmụ ya si nwanne ya agụ ya gụba gị agụ ịchọkọrọ ka chi gị gụba gị na-agụ ya nwanne gị si agụ ịchọkọrọ ka chi gị gụba gị I don't have 50,000. Imirikiti na-abịa skuul na-ana from January to December ha ma just ya magbọ na ha agụchago na ha emego nka o nwere ihe ha ma ebe ọ bụla akwaji ha nọrọ ebe echi foto ya eme gịnị awụsa ọwara ife anwa awụ ọkụrụ chaa onye na-eme mmiri n'ime anyị bicha ndụ onwere onye na-afụta anyị nwere ihe anyị bụ iche ka m gwu na eziokwu enwe one lady mma n'Enugu ife ọ na-alụ bụ weaving agbachara m ya ọfụma mana onye my mother ha na-eje my sister ọ na-akpa isi nwebe a na-akpọ na nka n'Enugu na nka na-ewu ewu na Eastern Nigeria this lady so na ndị na nka ewu ọ na-akpa nke a na-akpa bụ Mali as no 500 enwekasị ka akpa gị 2 days ọ na-akpa nke within 10 hours na ya ọ na-akpa 2 days kpachara iche ebe kpakpa ọ na-akpa nkata iche ihe a ka ọ nọ na-eme ebe a na-anachịtawa 1 naira o wee kpaa onye nwere agba wesịa kedu ihe ị na-eme na nka lokal gịnị champion ka ebu a na-atụ na akọ gbarịa visa ebe London straight si enye gị kpaa n'isi ebe ekwu na agala ọnụ na ịkpa ofisi akwụ gị 20 pounds ime ihe 20 pounds bụ ma 50 pounds akwụ gị 50 pounds 50 pounds akwụ gị maybe almost 30,000 naira isi ịkpa na nka isi mmadụ nte 3,000 ọ na-amụ ọsọ na-akwụ ụgwọ so biko just to round it up ọ natara chi a dịka nsi wee kwu ife ịchọta ya ị ga-enwe agụụ ya ọ ga na-agụ gị agụụ ọ bụrụ na ndị gị na ha nọ nne na nna gị adịrị encourage gị ọ bụrụ na abịa na skuul na-enwere such encouragement not just akụzie gị mathematics na akụzie gị BK na akụzie gị biology na akụzie gị nkewa akụzie gị nkewa ọ bụ ndị dị na-abịa etu a ka o si wee dị nke nwere onwe gị marazie na o nwere gwa anyị na ị ga-ayọba Chukwu mmụọ nsọ onye na-ebunye mmadụ uche
onye nwa bunyere m uche wee nwee ike wee mee gịnị wee gbanya natara chi taịm adịrọzi o nwere poem akwụkwọ m maka egosi unu epresentị poem a na the last FC Ọgbalụ memorial lecture ka onye ma FC Ọgbalụ apart from na-ede akwụkwọ mkpụrụ okwu Igbo gasị Igbo enwere ịma na Igbo ezu ezu yes ma nde ijeri o nwere ihe enwegasị bụ ihe enwe ọ FC Ọgbalụ fọmụrụ otu a na-akpọ spek etigo mfu million spek ha ma bụ ndị na-achịkọ isi na ihe ga-akpụwazi million bụ gịnị nde na million bụ nde ebezi na waya ka ide nde ime gịnị enwe egwu FC Ọgbalụ so o nwere poem present ebe a mana iji egwu na ihe na-ekwu na-ekwu dị cultural ọ dị motivational ọ dị Nigerica mana the highest ọtara Igbo onye Igbo na-ege m ntị ị ga-achịkọ jide n'aka gị bụ gịnị asụsụ Igbo ọ bụrụ iburu onye Igbo ebe a sorry ọ bụrụ na iburu onye Igbo sorry onye Igbo ka m na-agwa ọ natara chikara aka kachakwa akpọrọkpụ onye Igbo ji n'aka bụ gịnị asụsụ Igbo ka m kwụ na eziokwu enwe ihe nọcha na-akpọ mother tongue kedu ebe ahụ mother tongue Igbo language asụsụ Igbo bụ mother tongue onwe ha na okwu a na-ekwu na mother tongue especially okwu gbara ọkpụrụ onwe okwu gbara ọkpụrụ na-ebe ekwu na mother tongue a sị gị tụgharịa ya n'oyibo ịma atụgharị nwee ọ sọ na asụsụ Igbo ka ọ ga-abụ ekwuo ihe dị aṅa ịghọta ya na asụsụ Igbo ahụ ọ bụrụ ịghọtara na asụsụ Igbo ahụ atụgharịbazi ya atụgharịba ọ ghọọ na mmiri nkịtị ifuge so all because of time factor I just recited a few lines of that poem made the channel is an inspiration can you there o si na that all the highly onomatopoeic maka ndị bụ poetry students ebe highly onomatopoeic ọ dị na sorry poem a na edechara m ya mana nwere ego ezu nwe ewego m enye ma ndị professors of ihe nwe na ha bụ fọdụ ga-agụta m dị ọ dị ịgụta m izu ya what I just 5 lines of it after the poem bụ the title of the poem bụ o si n'ụda daa ụda o si n'ụda daa ụda like that's all the highly onomatopoeic titin kom tikom ama dudududum kwarabu kunudum kwarapata kwa kapo ayakata masara te ada tolobom tigbam egwu sigba gbaripute asịrị kukururu kupu ndụ setere kpọọ mmemme ọnụ ihu n'elu ọnwụ omekwe mmewute anya ese ọ ga-emebu ma hapụ translation mebe interpretation mmadụ nwere iche between translation and interpretation bụ ịchọsi ka ọ kọwaa ya asọ gị kọwaa ya tụgharịa ya naza ka oche asị gị si kom kedu ihe o si n'Igbo finish don't explain it akọwa just translate ya ọ nyere so ọ bụrụ Igbo onye Igbo nticha akụ ịta ya n'Igbo ime gịnị Igbo otu akwa ntị Igbo nticha ịta ya Igbo odogwu esi translate ego n'oyibo ewebatazi ya n'oyibo ọbọzi etu si wee kwue ọbọzi wet obu n'Igbo a maka a ga-ajọs na-akọwasịrị gị akọwa ọ bụrụ mmiri nkịtị ọbọpụtara so biko njem a nchọkwu ndị ojebe taata ejiri ọmụ ọzọ na-eji ya agwa m na ndụ asị m na ndụ biology na story mana ajụrụ m chi m it doesn't excite me na ndụ biology ọ bụrụ ihe chọrọ ịgụ ndị otu anyị gba eventually medicine for school because you have to use the eye to double ya Some people get there nothing. Ọ bụrụ na anyị si ihe ọnyụnyụ apị ihe ọnụ ọ na-abụ gịnị ọ bụghị ile ka a na-akpa afa ịma na mbụ ekwuet adakpọ ihe niile afa na ọ ga-eji uche mara ihe ọ na-ekwu ọ bụ na akwụcha ihe niile a na-apị ihe ọnụ otoro biko amara m nke ị na-eje amara m ezinụlọ isi pụta enwere ndị nwunye anaghị eje ụka ọ ha na-ejikọta ụka ha nwere ike bụrụ kalik bụrụ pentikọstal bụrụ ntabụrụ imo ọ bụrụ ihe ndị ara ịkọrọ gị ebe a ihe ndị ara ịkọrọ gị ebe a bụ jụba mmụọ nsọ ụka ma maka mmụọ nsọ
enwere ka ọ bụrụ eze Chukwu oke abịa maka unu akpa na nke unu ya biko gosi m ihe anwa zoro ezo bụ ọnatalichi dị n'ime m ka m were oge na gịnị wee sosibie ike ka m wee nwee ike bụrụ ihe Chukwu dere n'ụwa na ga-eme gịnị na nga abụ ọ bụrụ just come school and go go secondary school go come university go ọwọkọrọ so chọọchị mmụọ nsọ tata si abịa egosi gị ihe ọ pụtara bụ na ị ga-adị ike na gịnị ọ bụrụ ihe eji ọ na-eme mma bụ Katọlik ọ na-agba ọgbaji ụdọlụ ọ bụrụ na mmadụ enye crusade ma ọ dapụtara mana ụbọchị ha dọrọ and ikpecha anyị dị n'anya mgbe ụfọdụ ịnọ ọnọdụ aṅa ife ị na-ekuli inspiration eme gịnị etutu isi ọ ka o si eme ibido na-efolo destiny akara aka gị ga-achawa n'aha Jizọs ọ na-achawapụta ọ bụ na onwere ihe ị ga-emenwu about it Chukwu ga-ezite onye ga-emenwu ihe about it dịka nwaanyị na nka nna agwa unu ọ nọ na-akpa na-emelu ka champion o wee kpaa onye nwere ihe ọ ga-emenwu o wee sị ya mba na ị na-ewesi taịm ebe a ka nwa agụ je na-atụ afịfịa ka nwere ụmụ atụrụ wee ziji ebe ọ ga-anọ ka onwe ike bụrụ ihe chidebere ya ka ị na-eme nke a Chineke ga-agọzi ị ga-achọwapụta ọnụ m ihe na-anụ tata ga-abụ ọkụ na ndụ gị n'aha Jizọs.